nwanne m, ị na-eze ndị iro gị na-ezekwa ndị oyi gị. O nwere ndị bụ na ndụ ịdịta adịrị fa mma, ndị iwe nọ nwa n'obi, ị na-ata na-abụfa n'obi, ha na-ata na-abụghị n'anya. O nwere ndị si kata ma ọ ga-abụ gị kama ya ka ha mee ihe niile ha ga-eme humanly possible ka ha wezụga gị n'ụwa a. Mana ihe mma ama bụ na iro na asị na-egwu ana, ọfọ na ogwu enwere mkpochi. Ọtụtụ ndị mmadụ ga-abata n'ọtụtụ ngwuru si nwa bụ onye esibe ya ejebu onye ka o wee bụrụ ọnyanwa. Nwanne m, ọkụkọ na-akpa nri anya ufe akọnọ ya. Anaghịzị ekwu ebe ị na-agba mbọ, ebe ị na-azụ afịa, ebe ị na-arụ ọrụ. Ndị ọchị eze iwe na ọnwụnwa n'obi, ha bịa n'iru gị ha bụrụ ezigbo mmadụ, ha bịa n'azụ gị ha na-akọjọ gị. Nwanne m, si ihe ị nwere ike imedowe n'ụwa, gbaba mbọ kwụwa aka gị ọtọ. Anọkwana n'izu ebe a na-emegido maọbụ ịkpa nkata ọjọọ imegido mmadụ. Nwanne m, ịnọ igoro nabụ izu kwue na aka gị adịrị ya. Ka m gwa gị eziokwu, ịbara ọtụtụ ihe na-eme na ndụ gị bụ as a result of aja ịchụrụ nke ịmakwọrọ hụ na ya bụ ihe ga-emecha zọọ gị ndụ. Hara mkpụrụ, mewe ọgọ, mewe mma. Ife onye iji enyere aka ịka mma, nyere ya aka. Ife onye ị ga-apasịrị bọọlụ, pasịara ya bọọlụ. Ife onye ị ga-akwụnye n'ọkụ, kwụnye ya n'ọkụ. Maka na amaghị isi ga-abụ eze echi niile. Eziokwu na nne na nna na-amụ ha mụchaa nwa ha na-agọrọfụ ọfọ ka ha kafa. Ọtụtụ ọgaranya akụrụ na ọtụtụ ezinụlọ bụkwanụ nne na nna maọbụ ọ bụrụ nwanne maọbụ ọ bụrụ enyi gị mere ya bụ ife. Mana ihe m ji agwadowe gị bụ na ọkụkọ na-akpa nri anya ufe akọnọ ya. Mada ndị nyere gị aka oge ọ gbajuru gị ma dọrọ gị. Maka na ọkụkọ si na ya ma nchefunatakwa onye ọbụla hụrụ ya ọdụ n'udu mmiri. Mana ihe m chọrọ ịgwa gị, oji ndụ jem ife na na ihe sokwa. Ọkụkọ na-akpa nri anya ufe akọnọ ya. Mara ndị bụ ndị enyi gị, mara bụ ezigbo enyi gị. Nwanne m nwoke, ọtụtụ na-ejere gị aja ije ka ha wezụga ndụ gị, mana ijiri ogwu ji ọfọ. Ọnya bụ na nkịtị nkịtị ka a na-eme. Okwu niile a na-ekwubu n'azụ gị ka ọ na-aga. Kwasibe mbọ ike na-enye n'iru nego Nkechi kwadoro gị. Chụwa aja, hara mkpụrụ, maka na echi dị ime. O meghụ tata, ọ ga-emere gị echi. Kwee ka chi gị buere gị ụzọ, maka onye chi ya buru ụzọ ije ga-abụ sambeya sambeya. Ọtụtụ bụ tata bụ ọgaranya ụtụtụ ha mgbe onye ji teta ụra ka chi ya bọrọ. Mara amarụ na ebe onye ọsọ ruru na gị nwa bụ nwa Okoye afụ Ugedi ga-eru ebe ahụ. Just a matter of time. Mana ihe m chọrọ ịgwa gị, ịpụta n'ụra yọọ chi gị, gaa gbaa mbọ abụrụ ọnọ nkịtị enwefe. Mma na ama nsi n'eluigwe wee daa. Ị ga-agba mbọ tupu chi agọzie gị. Ọ bụrụ ije gwọ ọgwụ bụ isiokwu, mana onye ọbụla gwọchala ọgwụ ma o nweghị ihe ọ na-eme, ịma na nke ya na-ana iji. Ka m gwa gị eziokwu, nwanne m nwoke, ịmara ihe ị ga-eme ka ọ wee dị mma, mere ya ibe gị. Maka na ikpe ngwa imecha anya bụ ife n'ọfụ, mara amara na chi ga-esi n'obi anyị wee gọzie anyị. Maka na nke a ga-abụ okwu e ga-ekwucha wee nwee iyi. Ndewo na ị nụrụ okwu a. Tinye ya n'uchu ka o wee bara gị. Gbasaa ozi a ka ụmụnna anyị sonye. Cheta na anụta akara eze, ya bụ na eze na-achị ọfụma. Aka mbụ nwanne gị bụ Maazị UC.